jide ebe niile mebisia were okwu asị tinye ọgba aghara n'ọtụtụ ezinụlọ nwanne amazi nwanne ụmụnne amazi ụmụnne anyị siri ndị ụka unu chegharịa na mpụ na aghụghọ dị unu na-arụ erika ọya mere anyị ji were ozi wee bịa taa wee bịa ịjụ ndị ụka ajụjụ wee na-asị ha kedu ihe merụ na ụmụ ogbenye nwaanyị ajadu ndị na-enweghị nne na nna ma ndị dị ime na-ele pure water ma ndị dị ime na-ele ahịa mbugharị dị iche iche kedu ihe mere na ha eje n'ụlọ ụka ndị isi ụka nakọcha ha ego si n'ọka wee rụọ skuul nakọsịsa ha ego ha si n'ọka wee rụọ n'ọgwụ mana anachazi ụmụ ogbenye ego a wee rụcha anya bụ skuul ofu ụmụ ogbenye atụrụ ego eji rụ skuul a amaghị nzu akwụkwọ ya bụ skuul ofu ụmụ ogbenye atụrụ ego eji rụ ya bụ n'ọgwụ ha ya barụ ha nwụọ n'ihi na ejighị ego iji ụlọọgwụ and ha agaghị aga nkwe na disem ụlọọgwụ ha tụrụ ego eji wee rụ anyị wee na-asị ndị isi ụka kedu maka ihe ọ ndị isi ụka why ndị isi ụka why ọ gịnị mere na unu ya analụ ụmụnne anyị ego ruo ụlọ akwụkwọ nalụ ụmụnne anyị ego ruo ụlọọgwụ unu lụsa ya bụ ụlọ akwụkwọ ụmụaka ụmụnne anyị atụrụ ego agaghị agụnwe akwụkwọ na ya bụ unu nalụ ụmụnne anyị ego lụsịa ụlọọgwụ ha ya baalụ ha jee nwụọ n'ihi na ha enweghị ego ije ya bụ ụlọọgwụ ha sokwa wee tụọ ego ọ bụ na ụmụnne anyị anwụọ ọnwụ ihere dị otu ahụ n'ihi enweghị ego ije ụlọọgwụ unu nwa bụ ndị isi ụka ya chekweta ụta si na ha enweghị okwukwe n'ọya mere faji nwụọ mana unu bụ ndị isi ụka ya alụ ofu m ogbenye atụkọkwa ego na-ewe fepụ obodo oyibo jee n'ụlọọgwụ dị iche iche n'ụlọ ogbu na mee mbụ na-anwụkwala ụnụ ụmụnne anyị anwụkwala ụnụ n'ihi enweghị ego iji ụlọọgwụ n'agbanyeghị na ha sọtụkọ ego chọọchị ha ji wee rụọ ụlọọgwụ ofu ndị isi ụka ya abịakwa ka ha nie nwanne anyị ahụ wee sị na iwu ka ọ bụ na ezinụlọ ahụ mmadụ nwụnarị ga-akwụ ha ụgwọ tupu ha bịa nie ya wee sị kedu ebe ajọ agwa si wee pụta emeziri anyị bụ ndị Igbo afụfụ eme anyị wee na-ajụ ndị isi ụka kedu ihe bụ iwu unu na-eji anakọsi anyị ego ka e wee rụọ skuul arụcha skuul ụmụaka anyị agaghị agụ ya arụcha ụlọọgwụ ụmụaka anyị agaghị aga nara tritment anyị siri ndị ụkwụ n'ụzọ anyị ka anyị mara ihe bụ iwu ihe mere ya bụ alụ ji emerụ na be anyị cherianụ unu cheria unu awọrizi na ndị unu na-edu unu awọgbuzi na ụmụnne anyị ọkwụnụ gwara anyị si na chi ga-eji bọọ mana eruo n'abalị iburu nke gị nwee kpagharịba chegharịa ife na-agwa m abụghị eziokwu chegharịa igi na-agwa m okwu n'ụsasị chegharịa gbapụ onye ụka chegharịa ndị okwu eze ọmọzọ agwara m unu chegharịa chegharịa ewo ndị ụka chegharịa ndị ụka chegharịa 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 nụ
ọzọ dị ka ibia isi ka ịjụọ unu kedu ihe kpatalụ na unu ji wee na-atụla anyị asị na-eme ụmụ ntorobịa nọ na be anyị ha na-enwe akwa alili na-enwe obi mgbewa unu pụtụ na agbọkụ ihe akpọ crusade na ihe akpọrọ adoration unu ejide asị na-atụrụ ụmụ okorobịa gụchara akwụkwọ na-enweghị ọrụ ma ndị na-agụghị akwụkwọ na-enweghị ọrụ ụmụ nwaanyị achedu agụụ na-egbu n'ihi enweghị ọrụ unu na-atụrụ asị gwa ha na Jizọs enye ha ọrụ dowe ha na mmiri or in the name of night vigil or in the name of adoration mmiri amagide ha chiefuo ụfọdụ n'ime ha nwere BP ụfọdụ bụ ndị na-amanye pneumonia na-alụ ha nalụ ha nwụọ ị na-atụrụ ha asị na-agwa ha na Jizọs ga-enye ha ọrụ wee jụọ ndị isi ụka anyị nche niile sogoji obodo a butela anyị ya bụ ụka kedu obodo bụ Jizọs na-enye ọrụ ejogo m mba ihe dịka China mara ihe bụ Jizọs mana onweghị onye China na-enweghị ọrụ maka gịnị maka na ndị isi ndị na-achị obodo akpọrọ gọọmenti nyere aka China enwee companies different types of industries ọ bụrụ na ịbata ofu village na China ebe na-produce akwa mụ na gị na lụta nyere more than 30,000 people ọrụ na one village ọ bụrụ na ịbata na ofu community tata na China ebe na-arụpụta ụgbọala mụ na gị na-agba taa nyere mmadụ more than 40,000 ọrụ ọ bụrụ na ịbata n'obodo dị iche iche na China ebe na-arụpụta telivishọn dị na be m na gị tata nyere igwe mmadụ ọrụ wee jụọ gị onye isi ndị ụka na-atụrụ ụmụnne anyị asị na Jizọs na-enye ọrụ enwe ebe na-arụpụta telivishọn na vileji mụ na gị taa ọ ghara inye anyị ọrụ? The answer is no. Enwe ebe a na-arụpụta ụgbọala mụ na gị na-agba taa na vileji niile nọ n'ala Igbo ọ ghara inye mụ na gị ọrụ? Enwe ebe a na-arụpụta efe mụ na gị yi na-alụ taa n'obodo anyị dị iche iche ọ ghara inye anyị ọrụ? Anyị gụsịa akwụkwọ kama unu ga-agwa anyị eziokwu n'ọkwa ndị na-achị obodo jụrụ folo ntutu taa na ha ga-arụpụtara anyị ụlọ ọrụ ebe a ga na-arụpụta ihe dịka air condition dị na be anyị tata, ihe dịka ceiling fan, ihe dịka ọgbatumtum, ihe dịka ụgbọelu na ụgbọ mmiri ka o nwee ike nye anyị ọrụ. Kama unu ga-agwa anyị eziokwu dịka ndị unu na-edu unu atụwala anyị asị si na ekwensu kechiri akara aka anyị, na ajọ mmụọ kechiri akara aka anyị, nọọ nkụ nọ na vileji kechiri akara aka anyị, nọọ nwanne papa anyị kechiri akara aka anyị. Unu emegidego gwakwa anyị na ọmama anyị bụrụ anyị n'afọ for 9 good months bụ ihe kechiri akara aka anyị, nke mere ụmụ okorobịa jizi agbara nne ha ọsọ, nke mere nwa okorobịa ga-eje n'ụlọ ụka dị iche iche o jekwuo tait nye onye ọmara obodo o si pụta, mana eri arọ 5 gara aga ọkwụnụbeghị nne mụrụ ya tait, onye nụbeghị nne mụrụ ya 10 kobo ya wee rie nri, mana ọ na-akwụ ofe onye oshi kpọrọ onwe ya man of God tait and offering. Man of God wee na-agba private jet na-agba ụgbọala dị iche iche. Anyị wee na-ajụ unu kedu ihe mere na unu agwa anyị eziokwu na ọ bụrụ na anyị enwe ebe na-alụpụta efe anyị na-alụ n'oge enye anyị ọrụ n'obodo dị iche iche? Kedu eme na unu agwa anyị eziokwu n'ọkwa maka na gọọmenti enyeghị anyị ebe na-alụpụta ụgbọala na ihe dị iche iche na-enye obodo ndị ọcha ọrụ n'ọkwa ya nwemere anyị ji doo ogbenye? Unu na-atụla anyị asị na-enye anyị 100 days fasting, na-enye anyị 15 days fasting, na-enye anyị 10 days fasting. Ụmụnna ya onye mechie fasting ọ ya bụ ọsọ. Wee chọọ gị nwa bụ reverend fada na-anụ onu m, wee chọọ gị nwa pastọ na-anụ onu m, wee chọọ gị bishọp na-anụ onu m. Ịnụnụgo na nwe reverend fada
pastor ma bishop na be ndị ọcha na-enye ụmụaka ha fasting? The answer is no. Kedu no jatụla anyị asị? Agụ a na-egbu anyị n'obodo Chukwu okike abịa ma gosigolo maka mgbe Chineke na-agosi obodo bụ mgbe o nyere obodo resources dịka o si wee nye anyị mmanụ ndị ga-emezi ka ego azụ onye ọbụla n'obodo ahụ ọnụ bụ ndị akpọrọ ndị gọọmenti ndị na-achị obodo. Mana ndị gọọmenti anyị jụrụ kpamkpam ka ntụ na-akpọle wee were ego anyị na-egu nọ na Dubai, na-egu nọ na America, na-egu nọ na Canada, na-egu nọ na London, kama ndị Nsụka ga-enukọrọ anyị n'igwe wee mee ihe bụ peaceful protest nke dị constitutional ka anyị nwee ike wee yọọ ndị na-achị obodo ka ha wee rụọrọ anyị factory ka anyị dị ka ndị China, ka ha rụọrọ anyị industry ka anyị dị ka ndị Japan, ka ha rụọrọ anyị industry ka anyị dị ka ndị UK, ka ha rụọrọ anyị industry ka anyị dị ka ndị Germany. Ha wee jụsịwa na ha gaghị eme na ha ga-atụrụ anyị asị ka ha nwee ike nata anyị ego, ka ha nwee ike nara anyị ego ha ji agba private jet, ka ha nwee ike nata anyị ego ha ji agba the costest car enwe na be anyị, ka ha nwee ike nata anyị ego ha ji agwụ security na-eche ha nche ụgwọ ma na-eresi anyị olive oil na stika ka o chebe anyị nwa Chineke. Anyị sịrị mba na ozugo, enough is enough. Ndị eriela anyị, ndị ụka eriela anyị, mana ha malite anyị ọzọ. Nwanne m nụrụ ọnụ nwanne gị na-agwa gị okwu. Enweghị papa gị kechiri gịnị, enweghịkwana mama gị kechiri gị, enweghị nwanne dadị gị maka esi ekechi mmadụ. Ihe mee na mụ na gị gụsịrị akwụkwọ taa na enweta ọrụ bụ na ya nwere Ifeanyị graduate ọrụ today na Canada ọrụ. Ifeanyị graduate ọrụ na America taa mụ na gị enweghị ihe. Kedu ihe bụ ihe ahụ? Ọ bụ inwe ụlọ ọrụ ebe a na-arụpụta ihe na-enyere ndụ mmadụ aka, ihe na-enyere ndụ anụmanụ aka. Ọ bụrụ na mụ na gị enwe ụlọ ọrụ ebe a na-arụpụta igwe okwu ije n'onu m kịta n'obodo mụ na gị na-abụ, ọ ga-enye anyị ọrụ in millions. Ọ bụrụ na mụ na gị enwe ụlọ ọrụ ebe a na-arụpụta ekwentị mụ na gị na-eyuzi taa ndị oyibo kpọrọ phone, ọ ga-enye millions of people ọrụ. Mana na-ene anya ndị na-achị obodo ekweghị inye anyị ụlọ ọrụ dị otu ahụ, ma ndị Nsụka nwanyị tụkwasara obi ha wee ka ntụ na-akpọrị si na ha ga-ebupụcha anyị from the government wee channel say our energies to unseen Satan. Ebe ka mmadụ furu Satan iwe na-asa anyị mechie anya bebe ebere uwe anya tiwe die by fire from year to year otu abụrụ ezi. Echetara m n'arọ year 2000 mgbe m chọrọ ịnata oriri, a gwara anyị sị anyị na anyị ga-amụta ka esi eme ebere maka Naịjirịa nọ na nsogbu tupu anyị nata oriri. Anyị wee na-amụ anya abalị na-amụ ka esi eme ebere maka Naịjirịa nọ na nsogbu. Nwachukwu wee na-ajụ gị ka anyị pụtasị ya bụ ebere megide ya bụ ebere eye 2000 na 2003 kedu nke ka mma? Ajọ mma sikwa na eye 2000 ahụ ka mma maka na ihe niile anyị na-egobu 1000 eye 2000 bụzi 50,000 nkịta nke mere agụụ ji egburu ụmụ Igbo. Wee na-agwa ndị Nsụka wepụ n'aka enwe n'ofe na oyiri aka mmadụ. Unu nwere what it takes unite together dịka ndị fụrụ unu n'anya wee duru anyị n'ihe a na-akpọ protest nke Martin Luther King mee na America. Mgbe a na-egbu ndị ojii na America, otu nwoke akpọrọ Reverend Martin Luther King okuni wee sio enough is enough wee kpọkụ ihe a na-akpọ peaceful protest wee jee blọkọ White House nke bụ ebe ndị ọchịchị ndị USA na-anọ wee na-achịfa wee na-asị ọ bụ eziokwu na-ekotere anyị ebe a dịka olu, ọ bụ eziokwu na anyị bụ ndị mbịambịa, mana ebe unu si Afrịka gote anyị amasị n'ebe anyị ga-ana. Ya mere na anyị chọrọ ka ọ bụla anyị nụ nwe obodo a enye onye ọcha 10 kobo
isi nyekwa onye ojii tenkobo sabọzi na ndị ojii slave na ya bụ ozu oru na anyị bụzi ndị so nwere United States of America. Ndị ọcha wee gbaka eze na-achị obodo na America mgbe ahụ gbaka sị mba na ya agaghị adị ndụ ya bụ ihe wee mee. Martin Luther King wee duru ndị ojii nụrụ gawa n'ụlọ ndị na-achị obodo na Government House. Ya bụ emume for peaceful protest o ma attract the attention of international community bụ ndị na-enyere ndị na-emegbu aka n'obodo ma ọ bụ na ha eme ihe for peaceful massive protest. Ha wee jụọ Martin Luther King kedu ịchọ ka emee n'oge ọ sị na achọ ka emee ha bụ ndị ojii ka ha bụrụkwa ndị nwe USA. Inye onye ọcha tenkobo inyekwa onye ojii tenkobo. Ndị ọcha wee na-elekọta ya bụ ihe ọgbagharị ha mara ihe a ga-eme. Ha wee kpọọ Martin Luther King wee were nye abụọ ihe ọ chọrọ wee nye ya. Ndị ojii wee nwee freedom taa ọ dị recorded. Ya mere onye ojii ji wee nwee freedom today na America. Ọ Martin Luther King mmadụ ibe gị bụ ihe mere gị bụ onye ojii na-agbakọta ata ka ijewe USA. Nwa Chineke wee na-agwa gị sị gị ịmakwa site na ya peaceful protest Martin Luther King melụ na o melụ tata onye ojii achị America for 8 years which is Barack Obama. Wee na-ajụ ndị isi ụka nke Nigeria kedu ihe unu megoro, kedu protest unu megoro ịgwa gọọmenti na ụmụ nwaanyị anyị dị ime na-anwụ n'ihi afụrụ ego iju n'ọgwụ, ịgwa gọọmenti na ụmụ nwaanyị anyị nwee breast cancer na-anwụ n'ihi afụrụ ego iju n'ọgwụ. Kama unu ga-eme ihe dị otu a unu wee nwee obi ọjọọ wee were ụmụnne anyị na-enye ha ka crayfish. Unu jee gote olive oil arụpụta ka wee na-esi rice ka wee na-eye plantain. Unu ewere ya na-eresi nwaanyị nwee breast cancer si ya nwee okwukwe na olive oil ga-agwụ ya. Onye menugoro ya na mba ụwa. Unu ewee jee gbata mmiri borehole unu na-agwa ụmụ nwaanyị dị ime si ya nwụbi ya na ha ga-amụ ka nwaanyị Hibru. Wee jụọ gị ọkwa obodo a kpọrọ Hibru tata bụ one of the best country nyere ụmụ nwaanyị ha free medical deliverance and free medical care. Kedu unu jegburu ụmụnne ha ga-egogide n'olive oil nwụkata nwụọ. Onye nwe kidney problem ojegowe olive oil, onye nwe heart problem ojegowe olive oil, onye nwe liver cirrhosis ojegowe olive oil, onye nwe cancer ojegowe olive oil. Mana olive oil bụ ihe eji esi nri n'obodo niile na be ndị ọcha. Wee na-agwa gị bụ onye na-agha ọgha chebe na ọgwụ na-enwe spirit ọbụla na-agwọ ọya from aka ndị ụka. Ihe ọ bụ wayo ịnwa anwa agwa mmadụ na-enwe spirit na-agwọ ọya taa na be ndị ọcha. Ije konga chebe ụlọ ọgwụ ije hụ na ọgwụ ị ga-ahụ n'anya. Ana m agwa gị okwu a dịka nwanne gị fụrụ gị n'anya. Mụnwa bụ eze Akịrịjọfọ dịkwa ka onye isi ndị Igbo Love Themselves Charity Foundation Worldwide. Onye chọpụtara otu ụzọ goro more than 6,000 life ndụ n'ala Igbo ma ndị agbojiri obodo oyibo zụọ ndụ. Anyị eduje gị ihe karịa mmadụ 6,000 n'ụlọ ọgwụ. Enweghịbeghị nke anyị jesiri apụta gwa anyị na ọ bụ ihe asendị ọ na-afụrụ ihe na-eme. Kama na anyị nwere ike ije ụlọ ọgwụ ọ bụrụ na anyị nwere ngwa ọrụ nke a ga-eji rụọ ọrụ n'isi ọya dị otu ahụ. Anyị achọọ ọgwụ ụlọ ọgwụ ọzọ karara ọgwụ ga-enwe equipment a ga-eji treat onye ahụ. E nwere lab anyị na-eje n'obodo dị iche iche nke garara ọnụ a na-akpọ angiography test. Ihe eji eme ya bụ labụ 480,000. Sọsọ ebe ọ dị na be anyị bụ na Bayelsa and Ibadan. Wee na-ajụ gị nwa na-ere pure water gị nwa nwa ogbenye na-anụ onu m. Ọ bụ na ụdọ ya ekwudo gị ị nwere ego ije ya bụla. Ọ bụ na okwudo nwa gị ị nwere ego ije ya bụla. Ọ bụ na okwudo di gị ma nwunye gị ị nwere ego ije ya bụla. Ọzọ
ka onye ahụ nwụọ, onye ahụ nwa sị na uche Chukwu na Chukwu wetara na Chukwu ewere. Ụmụnne m asị ọ bụ uche ndị gọọmenti na uche ndị isi ụka achọrọ inyere anyị aka. Anyị nọ n'obodo moto accident na-egbu anyị maka na ụzọ adịghị mma. Ọ bụrụ na ya nwụọ maka accident, kama ndị ụka ga-enye aka ka anyị jee yọọ ndị na-achị obodo ka ha doziere anyị okporo ụzọ. Ihe ọzọ ha ga-eme bụ ha gwa anyị na papa anyị sendịrị accident, no our uncle send accident, no our grandmother send accident. Wee na-achụ gị Nwachukwu na n'onu m, gị nwa na n'onu m maka esi sendịrị mmadụ accident. If the answer is no, enweghị onye maka esi send accident. Wepụta echiche a n'ime gị, n'ihi na echiche iberibe, echiche onye riri eri ka ọ bụ, echiche onye bụrụ ụbụrụ ya, echiche onye bupụ batrị ya ka ọ bụrụ. Maka na ọ bụrụ na ndị ụka sịrị ọrụ gị asị, their church business ama ngazi n'ime. Ihe mere iji anwụrụ ọnwụ ike na moto accident maka na okporo ụzọ adịghị mma. Ije n'obodo ndị ọcha bụnyela anyị Baịbụl, bunye ndị be anyị Kristianity, ị ga-afụ na ha dozigidere ebe niile dozichie, na-enweghị ebe ị nwere ike ịfụ aja na be ha. Edozichekwa ụzọ, atinye kamera, ihe onyonyo nke na-amonitọ speed mmadụ na-agba n'ụzọ. Ọ bụrụ na ịgba karịa one siga agbana n'ụzọ, ndị uwe ojii ejide gị, ichekwa fine nke ga-enye aka na mbọsị ọzọ n'ịma mgbazi ya bụ overspeed. Wee ji obodo ihe ọdịnaba anyị, the answer is no. Kama ha ga-enye aka ka atawa ndị na-achị anyị ụta, asa anyị nọ ihe mere. Anyị nwetara onwe anyị n'obodo, ndị pastọ na ndị reverend na bishọp ji escort aga wee na-eresi anyị mmiri, na-asa anyị ma stika na moto na ọ ga-echekwa anyị. Anyị wee na-asị gị ọ bụrụ tata na gị nwa mmadụ na-eji egolu stika wee mado na moto gị ka o chebe gị, mana pastọ gị ji escort aga, nwanne m ịbụ onye riri eri. A sị na ịbụ onye mere gịnị? Onye riri eri. Ọ bụrụ na gị bụ nwa mmadụ taa nọ na Naịjirịa na-ebe ekpere ka ị nweta ọrụ, si na mmadụ ji gị nweta ọrụ, mana enwere faktọrị ebe a na-arụ pantị iyi n'ukwu na be nna gị, wee na-eti Holy Ghost fire na mmadụ ji akara aka gị nweta ọrụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ihe bụ ka onye riri eri. Ọ bụrụ na ị nọ na Naịjirịa taa wee na-asị na pastọ gị sịrị na o nweghị ngwa ya ọbụla pụrụ imegide gị ga-enwe isi, mana ị nweghị ezigbo ndị nche ga-echekwa gị dịka Amerịka si echekwa ebe ha, dịka Germany si echekwa ebe ha, dịka London si echekwa ebe ha, nke mere na ị nweghị ike iji ebe ahụ taa tụtụrụ ofu pin na free. Ọ bụrụ na ị nweghị ihe dị otu a wee na-asị na-enwere mmụọ ya echekwa gị site n'aka pastọ gị ma ọ na-esite n'aka Kristianity, nwanne m ịbụ onye riri eri. Ya mere anyị ji wee mepee anya tete n'ụlọ wee gbakọwa ụmụ Igbo ka anyị ji ya azụ na omenala anyị, maka na omenala anyị bụ ebe uzi eziokwu dị. Mgbe ndị ichie ji omenala anyị wee na-ebi ezigbo ndụ, ndị nze na ọzọ, ndị echiri ọzọ n'obodo anaghị atụ asị. Anyị wee na-agbakọ ụmụ Igbo n'oge rugo mgbe anyị ga-echi ya azụ na njirimara Igbo, maka na tupu nwa onye oche bute ụka na be anyị amalogo Chineke, na-aza afa dịka Chukwudị, na-aza afa dịka Chukwuebuka, na-aza afa dịka Ngozi Chukwu. Enwekwara obodo anyị dị iche iche a na-akparọ Chukwu, na-akpọkwa ụmụ Chukwu, mana enwere ihe akọwara ọhụrụ na-aga ọmụma. Maka na ụfọdụ n'ime anyị chelu na ọ bụ ndị ọcha butere anyị Chineke, mana the answer is no. Tupu nwa onye ọcha abịa, dịka m si gwa gị, anyị amụrụgo Chukwu. Izizi onye ọcha bịara ebe a, ihe onye ọcha ji wee bịa bụ egbe na mma na chain, wee bụrụ nne na nna mụ na gị na n'ọrụ jee gbuo na be ha. For complete 400 good years ka ndị ọcha kpụrụ anyị n'olu, kpuchezi anyị n'olu chi
chi ya azụ wee bịa gwa anyị sị na Chukwu okike abịa ma ha ikpewegolu tupu ha bịa na ọ mụtasị nwa na be ya ana ha egbugokwa nwatakịrị ahụ mụtara na be ya mere na tupu anyị ekpere Chukwu okike abịa ma anyị esizina n'afa ndị nna nna anyị ndị anyị chọbara ha dị ndụ ndị chọpụtara ofe onugbu anyị na-eri taa ofe nsala na ọgbọnọ anyị na-eri taa ndị ndela ihe anyị bụ taa anyị esizina n'afa ha kpere Chineke anyị sizie n'afa nke ha nwe afa their own ancestor nke ha kpọrọ Paul kpọọ Peter kpọọ Silas kpọọ Elijah anyị wee si o gị bụ nwa onye Igbo rapụrụ nne na nna gị kpọọ nne na nna gị asị kpọọ your ancestors asị wee nabata ancestors onye ọcha malụkwa na obere oge mụ na gị ga-abụ ancestors ụmụaka mụ na gị na-atara afụfụ kịta ka anyị zụkọta ha ga-akpọkwa anyị asị wee na-etiwere gị aka oyibo nsogbu na ihe megwere nwa onye ọcha ji wee butere gị chi ọzọ bụ ka ị nwee ike chefuo na ha gburu 79 million of our ancestors through slavery, through torturing. Wezụkwa ka m gwa gị gaa na ekwentị gị ka iji n'onu m mee research ka ị marụ na ụgbọ mmiri izizi ndị England ji wee bịa bụrụ ndị be anyị wee na-anụ ọrụ afọ ụgbọ mmiri a bụ Jizọs Lubeck. Asị na afọ ụgbọ mmiri a bụ gịnị? Jizọs Lubeck. Ụgbọ mmiri bugidere ndị be anyị bugide ha wee gbuo afọ 400 years. Nwa Chineke mepe anya ọya mere anyị ji wee nwebe ọgbakọ omenala bụ ụzọ eziokwu na ndụ n'ebe niile na ala Igbo ebe niile dị iche iche. Anyị chọrọ ka ị bịa sonyere anyị ka anyị kpere Chineke anyị dịka ndị nna nna anyị si ekpere ha ka anyị nwee ike malụ ma ya ga-ejikọ aka ọnụ nwee ezigbo ụlọ ọgwụ anyị ga na-eje na-akwụghị ụgwọ ka anyị nwee ike malụ ma ya ga-ejikọ aka ọnụ nwee ụlọ akwụkwọ ụmụaka ya na-agụ na-akwụghị ụgwọ ka anyị nwee ike malụ ma ya ga-ejikọ aka ọnụ gwa ndị na-achị obodo ka anya anyị ha kwesịrị inye anyị ka anyị keta ihe nketa nke anyị dịka ndị nwe obodo ka anyị na-eme nke a ọ dịrị anyị na mma na eke dịrị anyị na mma n'oye dịrị anyị na mma n'afọ ma dịrị anyị na mma na nkwọ site n'aha Chukwu okike abịa ma ise